Ndị anyị n'ụbọchị nke taata, inu anyị atụrụ inu na-asị na obodo bụ sọsọ ndị isi enwe ofe anyị ya abụ eze. Obodo bụ sọsọ ndị isi enwe ofe anyị ya abụ eze. Ma tupu m na-akọwa inu nke, biko tụsaalụ m inu tisa anya ma mee ka ụwa niile wee nụ ya. Maka ọkwa ime otu a ka inu Igbo ya eji wee gazuo ụwa niile. Mgbe m ji atụrụ inu Igbo nwa, achọrọ nke ụmụnne nwoke na ụmụnne nwaanyị ndị n'obodo ọbụla wee malụ inu Igbo. Maka ọ dịzị ka inu Igbo na-anazi anya, maka ndị Igbo si na inu Igbo mmanụ eji eri okwu. Naghị aga mfe ụmụaka na-etonite kịta ka mara atụ inu. Ọ na-eme ka ime n'obi nke ukwuu. Ya nji ọsị ka m were nke pụta ya bata online wee na-eme ka ndị mmadụ wee mara ya. Biko tụsaalụ nya, chia, sọskraịbụ ma like ka anyị na-echekwa n'inu nke anyị tụ. Obodo bụ sọsọ ndị isi enwe ofe anyị ya abụ eze. Nke mbụ, tupu m akọwagoro inu ka m kọwagoro ife kpata obodo nwere ike iji